ndị Igbo ndị ọma na-ege m ntị anyị nọ na Federal College of Education Technical Secondary School Akụkọ Ifo. Ụmụaka ndị anyị na-ahụ ebe a bụ ụmụaka sekọndrị ndị chọrọ igosipụta ihe ejije a na-akpọ agụmagụ nke bekee kpọrọ literature. Dịka ọ dị ugbu a, literature nke ndị bekee wetara dịka iduazị, ejije na abụ dịkwa n'ụdị ọdịnala nke ụmụaka ndị a chọrọ igosipụta n'ụbọchị nke taata, nke dị n'ụdị akụkọ ifo, egwuregwu na abụ. Ngwa gee ntị ma lee anya ịhụ otu anyị si eme ya n'ụbọchị nke taata. Biko gwa ha ihe m kwuru na asụsụ bekee. Ihe ọ dị Come closer. As well formed traditionally, which is called oral literature, which is in form of prose, drama, and play, which we are going to display. Abu n'eziokwu. Ngwanụ. Japi. Japi. Nkịta nyere akpa. Nkịta nyere akpa. O nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere akụkọ m ga-akọrọ unu. Akụkọ m chọrọ ịkọrọ unu bụ maka nwaanyịga. Di unu ga na-etoru mbụ nwaanyịga o nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere nwaanyịga? Nwaanyịga o nwaanyịga. Nkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Ifere na-eme gị, ọ bụ ifere ụmụ okorobịa, ọ bụ ifere ụmụ agbọghọbịa. Ị ga-agba egwu, ị ga-agba egwu, ị ga-agba egwu, onye ga-agba egwu? Onye ga-agba egwu? Daniela ga-agba egwu. Oli!
Nkịta nyere akpa. O nwere akụkọ m ga-akọrọ unu. Akụkọ m chọrọ ịkọrọ unu bụ maka nwaanyịga. Ihe unu ga na-etoru mbụ nwaanyịga o nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere nwaanyịga? Nwaanyịga o nwaanyịga. Ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere ụkwa ahụ? Nwaanyịga o nwaanyịga. Mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere mkpọ ahụ? Nwaanyịga o nwaanyịga. Achịkọtara mkpọ na mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere akịka ahụ? Nwaanyịga o nwaanyịga. Ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere ọkụkọ ahụ? Nwaanyịga o nwaanyịga. Egbe gburu ọkụkọ na ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere egbe ahụ? Nwaanyịga o nwaanyịga. Egbe gbagburu egbe na egbe gburu ọkụkọ na ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere egbe ahụ? Nwaanyịga o nwaanyịga. Ụzụ tijiri egbe na egbe gbagburu egbe na egbe gburu ọkụkọ na ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere ụzụ ahụ? Nwaanyịga o nwaanyịga. Chukwu tijiri igbu n'ugwu tijiri egbe na egbe gbagburu egbe na egbe gburu ọkụkọ na ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere Chukwu ahụ? Nwaanyịga o nwaanyịga. O nweghị ihe mere Chukwu ahụ. Ọ bụ oti mbodombo. Agụ a na-agba egbe ọ na-ata nri. Chukwu kere ụwa niile. Chapi! Chapi! Kụpụrụ ya aka. Kedu? Ọ dị mma. Kedu aha gị? Akachukwu. Biko, ihe mere oge a bụ maka akụkọ ifo. Kedu ihe ị ga-agwa ya gbasara akụkọ ifo? Akụkọ ifo bụ akụkọ a na-eji ezukarị ike. Ọ kachasị oge erichara nri abalị nakwa oge ọnwa na-eti. N'oge ọnwa na-eti. Ndewo. Achịkọtara mkpọ na mkpọ mawarụkwa na ụkwa dagburu nwaanyịga. Nwaanyịga o nwaanyịga. Gịnị mere? Gbalịa ka ị sonyere anyị na Real News Igbo. Mawarụkwa na ụkwa dagburu. Gịnị mere ụkwa ahụ?